ihe ọ bụ ọgwụ ọgwụla na gịnị nke nna na n'onu nke ị na-anya n'ụlọ dịrị ebe a okay ibu egosi ebe ọ dị okay emechi ihe mmekwa aka na ahụ aja ndị a lawazi ụra m ahụ esizie n'azụ kichin n'azụ windo wee wekapụzie windo a wee buruzie gas na efere n'ite. Ama m niile na-ebele vidiyo ahụ efu kịta anụ nwa nwe ihe ịghọta na vidiyo onweghị ịghọta na ya ekwu m na agbole anụ nwa nọ n'ime ya something has gone wrong somewhere. Kedu ka obele nwa anụ nwa kwesịrị ịmụ aka ọlụ si malụgo na nke dibịa malụ na-agwọ ọgwụ ụla ihe a unu ya nene vidiyo anụ nwa n'elu ya n'isi biko because na nnọle ebe a na-aha m ya asị na o nwere ị na-emere omenala anya ukwu ị na-emere omenala nka ị na-emere omenala nke ọzọ. No, nobody is against Igbo tradition and nobody is against Igbo culture and heritage and the purification and the preservation of Igbo ethnic history. Enwere onye dị against it, nke onye dị ele ya mana kezi juzie onwe gị n'ụwa a young boy dị otu a amalugo no a na-agwọ ụdị ọgwụ a and this type of people pụtakwa all this ndị dibịa na-eme ajọ ọgwụ a nwapụtasị gị na o nwere ihe dịka ụka ihe ndị nna nna ya ihe ndị nna nna gị mee ndị nna nna gị a na-agwọlụ mmadụ ọgwụ ụla ndị nna nna gị na-agwọ ọgwụ ka ha jee agụ jee agha melie ndị nna nna gị na-agwọ ọgwụ to preserve their farmland ha na-agwọ ọgwụ to preserve their heritage to preserve their ngwuru to preserve everything. If nwoke na-eme ihe ike na order for ezinụlọ ya ịkwụsị ike gbaa mkpọrọgwụ chekwa ezinụlọ ya for him and his household. Nwoke ha na-eme ya mgbe ahụ nwere dịka mmadụ na-echere ibe ihe ọjọọ, ofu obi, ofu asụsụ, ofu ndị, ofu omume. Mana kịta a young boy unu chelụnụ na-agbapụ n'ọsọ chelụ hold on ka m gwa gị ya ka o si dere m n'ụtụtụ a depending on mgbe ọbụla iji for this video. So this young boy kita amago na nke dibịa jozie onwe gị, this is one out of many. Ihe ọ dị after ebe o jezuli ihe online pressure to be accepted, pressure to belong. Secondly, jozie onwe gị ka ezi dibịa na-agwọ ụdị ọgwụ a akwada the same dibịa ka be within us. Akwada the same dibịa ka nọ n'ala Igbo anyị. These are the people that we are against what they are doing. Iji na omenala portray ya in a way that nature iji as a means of revenge. Ọ bụ na ịmarụ nke ezigbo ya, forget about it. Etele ogbu etele ose, enwe ndị ka na-agwọ ọgwụ mkpọrọgwụ na mkpaakwụkwọ today that are doing it for the good of the people, for humanity. Mana learn to point out those ndị ọjọọ anọ within yourself, to point them out first. Kwetegoro n'ụdị ndị anọ. Unu kwete ha na n'ụdị ndị anọ, no problem. Mana none of you will ever agree na such people existed. This boy kita etetoro one day mara n'ụdị ọgwụ a. Somebody show it to him. And know somebody kpọje ya ebe ọ je egwu ya. O so n'onwe nke ahụ ifu na na-eyi n'aka na-enwezi nke ọ na-anya n'onu. Mana o jiro nke ahụ. Everyday na hama. Young boys sijiwe ha na ihe alụ na-akwadozi ịgba afọ nọ nke ikpeazụ. Asị omenala sị gị, omenala asịrọ gị, ụka bụrụ our problem, ụka bụrụ our problem. You know, just at the end of the day, enwete such people in that act of crime. In that act of crime, mostly 99% of them are in ha with ọgwụ agwọrọ agwọ. Kise ebe ha na ọgwọ ya or pastor gwọrọ ya. After sig olive oil, onwego onye nọ all of them ije na nke ha if olive oil dị ya o nke ejide asị ha na pastor anyekwa m olive oil asị m na-ete na ha ka m nwee ike na-disappear from wall, ka m nwee ike na-eme mmadụ ọ na-alara ụla, ka m nwee ike na ịmụgo na-eme mmadụ lose his consciousness. All of them ka bụkwa ọgwụ ha agwọrọ agwọ. Learn to condemn evil, because one day these people will come in contact with you and you will regret it. And actually mean this type of thing doesn't exist. Or God. Odi.
The reason why you did this guy because no one ajide ya bụ Reverend Father. Hello. O jege ike wee chie ya aka n'ala. That is the reason why you wage there because na ebe o jele bụ Reverend Father. But I don't worry. Do not upload the video. Because I don't know how I say just na continue to support to be her job. Just see ike ka ọ dịkwa. If you turn anya now, this boy bụ onye na-akpa mkpa niile a na-akpa na be anyị. Ọ na-ezu ori niile mostly nke bụ dị ewu. Oge gara aga eje kpee nwanne anyị nwoke bụ Ifeanyị Ebuzo tọọ ife niile nọ na bia mana o ji gosi anyị confirm kwa fesi ka nọ nyanwa. Then o jere na nke Mrs. Anarike na-esi nri na ụzọ nkwọ bụ gas ya bụ ihe eji eme ihe niile. Gwa ya afa gị nna Arinze Okafọ. Yesa dị ebu na Ifitani. Onye ọba Ifitani kwa Agoro. Yes. Hello Nekere. 16 years. Okay. Yes, ka ebe ndị ịgwara anyị izugasịrị oli na Ifitani. Bani iti bendi mana bana ko bani pa iti mana bana ndị ihe na-ekwu abụla baayị mmadụ na-abụ n'akụkụ baayị mmadụ na-abụ ihe anyị ji ogo bụ ọkwa gị jere be nwanne ka Anarike na-esi nri na ụzọ side Grand Suisse Hotel. Yes sir. Ka ihe ndị izugasịrị ebe a. Gas. Okay, now ihe ndị a bụ ihe izuru na be Mrs. nwanne ka Anarike na-esi nri n'ụzọ ndị eyi. Ọkwa ya? Yes sir. So ka ebu n'obi gị ji wee bi ya? Mgbe nwere asị nke nwere na-esi nri. Okay. Ka ị bara ebe a ka ekisi wee bara na compound kwa mmadụ bi ebe a? Yes sir. Ka ihe mere ebe a? Eti m aka na geeti abata mepee geeti abata wee were ihe anụ. Gịnị ya? Ọgwụ. Ka ihe ọ bụ? Ọgwụ. Ọgwụla. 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 Na gịnị? Iti nke nna na n'onu. Nke ị na-anya n'ụlọ ọ dịla ebe a? Okay. Ibu egosi ebe ọ dị? Yes sir. Okay. Wee were ihe emetụ ihe mmekwa aka na ahụ aja. Ndị a lawazi ụra m esizie n'azụ kichin n'azụ windo. Wee wekapụzie windo a wee buruzie gas na efere n'ite. Okay. Ka ebe ọzọ ijekwala yuzukwa ọgwụ a wee zuo ole? Ejekwa m na ndị Igbo. Ijikwa ọgwụ a? Yes sir. Ka ihe izuru ebe a? Be ndị be onye? Be dibịa nwata. Be dibịa nwata? Okay, ebe a ka izuru ATM a? Mba, nke ntụta ka ntụta n'ebe ahụ. Ka ego ka m were ebe. Ego ole ka izuru ebe a? O ruru ebe 50 something. Ilichago the money? Ka ebe ọ dị? Fa were ji ya. Okay. Ka ihe ọzọ izukwa ebe a? Ihe akwa na benibesibe. Be ndị be sika? Esika. Ka izuru ebe a? Ya ego. Ka isi ba ebe a? Esi na sele. Ịgba ka selling? Banye? Yes sir. Ego ole ka izute? 33,000. 33,000? With change money. O nwere ebe ọzọ izuru oli fonu? Ejekwara nke mba ama onye ukwu. Nke onye? Mba ama onye ukwu. Mba ama onye ukwu? Yes sir. Ka izute ebe a? Ewere fonu. Na gịnị? Na ego kwa. Ka gị na-eso wee jụọ ori ebe a? Sọpụrụ. Sọpụrụ bụ onye ebe? Onye ọkpụ. The same person gị na-eso eje? Yes sir. Ka isi babe mba ama onye ukwu? Anyị si azụ fensị ebe a na-akpọ blọkụ ebe ahụ. Mụọ wee welukwu ihe akwa. Iti nke nna anọ n'onu. Wee mekwu ihe ahụ mmekwa aka na ahụ aja. Pụtazie ilo. Onye nke ahụ wee nọzie n'ime ọ dị nwa obere oge. O wezie fonu. Na ego ahụ wee pụtazie. Onye gị na-eso je bịa zuo ori. Ịbịa kụwa aka otu ihe a na be mmadụ na nke ị na-anya n'onu. Kedu ihe ọ na-eme? Ọgwụ ụla onye ahụ na-achọ ka o esi lahụ ụla. How many minutes ka ọ na-anọ were arụ ọrụ? Ebe 5 to 10 minutes. Imesịa ya onye alalụ ụlọ a ịbazie ezu ori. Ị na-ezu ori onye a ga-ama? Ozuchi ori ọ lalụbazi ụla? Mgbe onye dịtị na
apụzie na mgbe ọ na nyanwa ji tetezie nwa ọgwụ ị na-invoke ha n'alụ ka onye na-agwọ gị ọgwụ a ọwa mma nọ n'ọka n'ọka ya afịa Chimelumeze kesaịdị ọ na-anọ n'ọka Amikwo na Amikwo Ọka ọsọ ya na-agwọrọ gị ọgwụ a ya uye na-emelumi oke ọ na-agwakwa ndị ọzọ chọọ izu oli enwe ndị ọ na-emekwere ihe ọ ma na ọgwụ eji ezu oli nyawa ya nwa kedu ihe gị na ya kpara wee gwara gị ọgwụ a mụ gwara ya na mụ achọrọ ihe eme mbata be mmadụ ka mee ya mmemme ka onye ahụ na-alahụ ụra for the less concern na egwe m ego na mme weta 30,000 ka ọ na-anaghị nke ọ na Chimelumeze a bụ dibịa ọ na-arụ ọrụ dibịa na Amikwo Ọka oke na-agwakwala ya ndị ọzọ na-agwụkwara ndị mmadụ ọgwụ oke